When their phone are the go see on the new Awaban and Yellow Madaka. When their phone is not on, nobody will help, they will not help you. Oh, when they don't know one way, question a madam and you will faka. Even in our family, you know what you lego, go on your phone or cog story. It's your destiny. Don't use it to hate anybody, don't hate anybody for it. Oh, when God did not like about Navaga Opium, Kava Motogala, Magano Openye, Namotogala. Oh, lucky you were quite long open for no one. Maganema represent spiritually. Naganji wana bande mother, Seba no ordin Jorin and yellow mother can be exposed. You want to help somebody, buy a camera. And they buy, and then or you wanna forget in Yakanadema, and I can Yaliaka, and then can do ego nega, there's a little bit of ya, it's in your camera. The spiritual benefit of that Yamaka will never come. Because you are attracting people to see you that you are helping somebody. In actual sense, nobody is supposed to know when you help that person. If you want to acquire anything spiritual from that help that you are giving to the person, except you are just giving for fun. There are people that is giving for fun. When you are giving for fun, it's good. It's good. But when you want to give for blessing to come to you, don't allow anybody to notice you. Stop going there with your camera. Stop showcasing. Stop advertising. Stop telling people that you help so person. It's not time and it's no longer help. Stop using the help you help your fellow human being to. So many of you are Maria. It decreases you from spiritual. It decreases your spiritual account. It empties your spiritual account. There are some people you will help and advertise it. It will become a cost to you. You will serve a jail time of it. It will become a very big disaster to you. Magima when in a mere for fun, in a mere for fun, in a mere you will put a camera where Zonia natural Kezo and Niru. O we wutia Yamakobelefi in Yamaki will put them near our and the mother were Malonina and Yalamanka. You man got out of Manon when you take it for fun on what the for that one is okay, but there's no spiritual benefit from the helping you are helping the person. Maganina and near for fun. You may use it to buy followers or followers, Rachel. The followers, but there's no spiritual benefit. Mobnos followers, Rachel. Rachel can the man say, thank you, you are a good man, you are a good man, you are a good man, you are a good. Being a good man in the eyes of the people, but being a worst man, in an phone are the go see on the new Awaban and Yellow Madaka. When their phone is not on, nobody will help, they will not help you. They don't help you genuinely. They want to help you because they want to gain the heart of people. They want to make people, they want to prove to people that they are good. But somebody that is good don't need any proof. You don't need to prove to people. People need to notice it. Only a giver will never show you, give you in a camera. By a church, anonymous. Anonymous is the genuine giver. Anonymous is the people that give from their hearts. Anonymous is the people that give without looking for thank you very much. Anonymous is the people that give without looking for followers. Those are the genuine givers. Those are the people that know the worth of giving. Not when you are giving, you bring camera. You bring phone in a island madaka. Yellow madaka was in the some people have lessons on Cabo. No, you popular in school. Mobile, but that's the end. I don't know. It's your way for Lonia. More popular, more way for Lonia, more melee for. You don't need to advertise those things. Allow the person in your like. Let me tell you, in Manoburo in email. Because so many people can say, Namo, Angelmonia, I call Chetaram, Angelmonia, can go down, Angelmonia, I call Chetaram. No.
Ogonini email echetasiage panine echetasiage man or the worthless. It will never have a spiritual benefit. You will never be increased spiritually. Makana onde echetasiage ni email for go. Inati enegu makede na complain so lu na ndi anase na mu melo email mmadu 20 ogo email mmadu 20 ogo nyete yalva aka so ndi weli ki cheta gi email abo mmadu 4 mabu 5 mmadu 4 mo mmadu 5 we ki cheta gi makana fa wele echiche. But let me tell you, ndi afi email ogo avo spiritually be ba nyelo gi kalele ogo afi email va. Therefore, you don't need to look for them now remind them because it remind them you are removing those money that is accumulating in your spiritual account. Allow people to say it. Allow the people that witness it. Allow the people on for call. Allow that person go to like. Don't use your hand to say it. In order to get the benefit of helping that person, in order to get for your spiritual account to be increased for helping for helping the person, the more the person cheerful, the more in a way they go now spiritually. It's natural. Very good, very good. In order natural target. Maka no chetage obulu na reduce go that blessing anyamaka bi nyelie mmada akwali aselesia ni na mmada akalaka mobu ni na agbo ogwu mobu ni na agbo ogwu ego mobu o ujili akojoba gi nkojo no na akoja gi is increasing your spiritual account, is increasing your spiritual blessings. You don't need to panic. You don't need to panic. Nande nyigini na iwe mure enyi iwe nyo betray is part of your destiny, and if they reveal to you the reason why those things is happening, you begin to thank God. You run away from friends. Or when they keeping friends cannot favor you, or when they on address favor, when they on a favor. Imene na mumbelo ikazoba na mother enwenyi iji makasi na emandizimune enwenyi. It will not help favor you because our destiny are different. Oh, when they kadana kalaka no enyi fa wetalo from enyi fa kabageji webolo mother mana because amwa mesna mama nwenyi enyi mabu enyi avo kwasi nyamaka manyalo maka na odo na kalaka na enyi ga nyalo maka. Oh, when they no one nwa ekwu ese na mother amanyi nwulu fa aka ibe ni no na family unu wechele ego ngunwa were ego onye kpọ na phone okog story. It's your destiny. Don't use it to hate anybody. Don't hate anybody for it. It's part of your destiny. O nwere onye ga-abịa bata na family be ndị bebe niile ewele ego mana nwere ụmụ afọ ọ na-afọ ego ba akọwali ya story mgbe ọ bụ na ọ na-afọ ego ba akọwali ya akụ ebe a mana ba ga na-enyela outsiders aka ma ba amanyeli aka. Don't hate them for it. It's your destiny. O nwere ndị bụ n'ụwa anụnwa na ibe chibedaleba bụ na ọfanwa ga-eji aka ba wee lu tagide afọ wee luo mgbe ọ ga-abụ fanyebe gị ego anụnwa wee ka igbu gị ego wee ka igbu gị. Ọ bụrụ na ọ nwere fava bụ n'obi wee nye gị the money mana ife ọzọ afa wee nye gị dị ego because na ọ dụrọ na akara aka gị na ba ga-enye gị ego. Ibe ọ dị na akara aka gị bụ na ị ga stand on your own. You will stand on your feet by yourself. Nobody is going to stand you. O nwere ndị nwụtala n'ihi ụwa, o nwere ndị kada na akara aka ụwa maka ịnọdụ nado nwanne m nwoke omelụ nka nwanne m. Do you know that some people can be ụfọdụ ga-eme ka ife ekwulu uche jebebe dibịa ọ batara amaghị m so many of them na-adịba abịabe m onye bịabe m ọsị m na o nwere nwanne m nọ Canada, o nwere nwanne m nke ọzọ nọ UK ma ba da echeta m na mụ chọ ka ịlụ ọlụ m ọlụ ka ba cheta m nsị aka ife ị na-eche. If you know things of the spirit, we never ever do something ka onye nọ na Canada cheta gị maọbụ onye nọ na Italy ka ọ cheta gị maọbụ onye nọ n'ebe a ka ọ cheta gị. Why not ịlụ ọlụ ka nke gị bịalụ gị? Chi ọbụla kara aka oyibo ya ekunye mmiri oge ekwu wee gbago. Ọ bụrụ mmadụ o nwere onye bụ na m ndị beba na ebe ahụ
ofu nke send ego nke send ngini ya bụrụ ofu akalaka mmadụ niile abụrụ ofu akalaka onye ọbụla dị n'iche n'iche. My destiny and your destiny can never be the same. We have our differences in spiritual things, in spiritual level. When ki eji weka mo wonke meji weka gi. When somebody aga say na mbo geji we pata go na 40 years ya. Obi na 20 years lower tawa afọ. Umunne ni na welego umunne mmo ya welego umunne mpia welego mana nwora na nyere aka. O ga take that 40 not stand there on his own. Mobo o take that for we know that 40 years if I were chatia. Ofo nya emezeka. Ha e ka no Nigeria. Kede even them mbabaguta bia welega start abi welega ogo na mmadụ ga-ele aka free upon chali ego without stress. Oburo no jelebe dibia. Maka gini na time afu elugo. Don't blame anybody. Don't blame anybody. Don't be entitled of anybody's event. My destiny helper, I'm going to locate him. Destiny helper, I'm going to locate him. Some people don't have a destiny helper. That prayer is not made for everybody. Destiny helper. Prayer of destiny helper, locate me. Destiny helper, locate me. Stop praying it. That prayer does not meant for everybody. Only about destiny helper wake up and more. But you are waiting for the due time. Oji wabolo no ogbenye na moto ogala. Ogbenye ni moto ogala. Ogechacha ogbenye ne were enye eli aka. Mgbe ọ na-ata afọ. Ọmụta nwa. Ọnọdụ ndụ nwa eto kpata ego. Ife gwuli olia, ụdị moto soli onya. Maka gịnị? No dị n'aka laki ya na mmadụ amanyeli aka ka nwa ya wee bụrụ ọganyala. Maka na eweli ka mmadụ nyeli ya aka. Are you understand? Are you getting my point? Are you getting what I'm saying? Onye kabu otu ayi pogala tata. Onwende pogala tata gapu. Obulu na mmadu dutel mpagi. Wenyelo mpaga aka. Iba na ogala na ima mbuzi. Maka gini. No de na kala ka na nyanwa gabo opia mo ko we mo to ogala. Ina ni yenne. When God did not galagaba, na faga bobiam, kaba we motogala, magano ogbenye, na motogala. When they gonna say no nyobu ni nyela aka, and me nyelo ndi mmada aka, ma onyobu na nyela aka turn against me. It's your destiny, my dear. You cannot use because of it the same manyazi aka. You cannot use because of it same manyazi aka. It's an agreement between your chi and Apokalete. Your destiny is being fulfilled. Ndi wagwa geseke na mbobu ni na babela ka mota nwa ka mota nwa ka mota. Ina babela nwa na ebegwa bele ogologo ndo gị. Maka na so many child ị ga-amụta tomorrow. Welika gadana kalaka na ba ga-abụ orphan. Na ba ga-abụ nwa enwe nne enwe nna. O nwere ụmụaka dị like that akalaka ba. Pagulu na ba ga-abido mgbe a mụrụ ba wee tawa ahụ na ba ama nwanne. Na ba ma nwanna na ba ga na-ebiba mmadụ bigide wee luo mgbe nwafa wee bụrụ ọgarala. Onye ka ị chọrọ ịmụta maka na ịmụta vu ogbuo gị ị ga-anwụ akala gị aka ọ bụ nwatakịrị bịara ụwa na be gị kwuru na nya ma nwanne ị chọọ ka ị bụrụ nne ya amịrị ihe ka ị ga-abụ nne ya. O kwuru na nne ya ga-abụ nne ya mụcha anya ozugbo ọ nwụrụ. Ụfọdụ akala ka ụmụaka ị ga-amụ melụ ụmụaka ahụ melụ nne na nna ba affect. So many of the women tata. When you read their destiny, or don't na nwa mana ọ dị na akalaka nwa fachọta.